Masquerades by Adindo Udab. Nnobi Festival of Masquerade, a cultural festival that holds once in every year, where different masquerades come to display their skills to the people's amusement. This festival promotes African culture and serves as a medium of fellowship as one people. Masquerade entertain and exhibits the rich heritage of Igbo culture, the great tribe of Africa. Nnobi Festival of Masquerade, masquerades on display.
nnukwu mmadụ ezigbo nwa na China nwa Chukwu gọziri n'ụzọ pụrụ iche nwayọọ ọnụ ụzọ nna nwayọọ n'ime masquerade